Arụ mma mmanụ nwoke Igbo mma mmanụ ụmụ nwaanyị ori ihe anyị ga-alịrị ndị ọma na-agalị arụ oke Igbo bụ ndị ọma na-agalị ndị ọma dị mma. taa wee ohu abalị na 7 n'ime ọnwa isii na afọ taa ka arụ mere izu eze agwụ mere n'abalị 19 agịdị taa wee izu nye akpọ na ndị iche nyewo nri asị ihe ọma mee anyị were ekene Chineke n'ogologo ndụ na arụ isi ike na ọmụmụ nwoke na ọmụmụ nwaanyị ihe akụ na ihe nwe onye mara ntị mara aja ya gbuo anyị taa asị m aka ntị ya baa ya ọnụ gbam iji arụ biko ya gbata ọsọ biko agaghị anyị na-agba egbe a taa ka anyị na-agbagbu ndị iro ndị si n'ala arụ a na-adị ji ndị si n'ihe ọma mmadụ ihe onye nwe ka ya kụ agaghị ha si n'udo aga adị n'ala arụ na o meji ọgba aghara na-ekewa ala arụ aga aka ala arụ ma ekewa aja ala arụ agaghị agbara egbe taa ka anyị gbagbusiri nwo niile ihe m na-agọta bụ izu arụ bụ ihe ọma niile na-emere nwoke emere nwaanyị ga-emezuru anyị niile nke ga-eri anyị abịakwa aja ala arụ gbata ọsọ Chineke kere igwe ka ụwa nụrụ olu anyị aga kwuru ka ọ ga-eme n'aha Chukwu okike abịa nna m mụrụ m ebe a Ogbuche Egesi Okoro onye efuru aga bụ nna m Patrick ọ ya mụrụ onye dịka m. So dear viewers, we are at Ogechukwu Patrick. Mazi Ogechukwu Patrick Egesi. Yes. We are at his place now. Mazi Ogechukwu Patrick Egesi have observed the custom of traditional of Aruchukwu Kingdom called Izuaro. Omene emereme izu ya taa gbapụrụ ndị ichie ndị nna ya mkpọ n'ala kwubie okwu na mkpọ n'ala ọ gbara today so that na aga ọnwụ na ha na-emebi anyị arụ ma egene mebie ewo na onye ọnwụ na-asị na isi nwa arụ na-ada ya ada ga-eji nke ya achụ Mazi Egesi Mazi Ogechukwu Patrick Egesi onye anyị na-obi ya na biko Mazi Ogechukwu Patrick Egesi anyị ga-ajụta gị mkpụrụ ajụjụ one na one ma ịkọwatụrụ anyị ga-eji ọnụ gị kọwatụrụ anyị aha gị kọwatụrụ anyị isi emereme imere n'ụbọchị nke taa. Ndewo Maazị. Ndewo nwanne m, aha m bụ Maazị Ogechukwu Patrick Egesi, the chief priest of Ugwudike Asaga worldwide, aka onye ọma gbuo agụ a na-ekiri agụ a na-ekiri onye gburu ya. Ọ bụ ntu afa m bụ ụwa. Ihe a na-ekwu taa bụ izu arụ. Ọ taa ka ndị nna anyị wo dowere anyị na-eji anyị na ndị iche ji akparị anyị akọrọ owo mkpa anyị ha nwa mekwara anyị ka anyị si wee rie ọwụ. O nwere ihe na-agba aga onwenu na arụ taa ka anyị na-akparị ya ndị iche. O nwere aga ihe adịghị mma taa ka anyị na-akparị ya ndị iche. Ọ emepụ nke anyị aba emume Ikeji. Ọ ebe emeghị nke a Ikeji enweghị isi n'ọfịa arụ so enyere m ndị nna m wo nri nna m wo onye nna ya nọ ndụ a na-eme izu maka na ama m onye ọma wara ọjị ị ga-awara nna gị wara nna gị wo chụọ aja chụgbuo tọọ ka m mere taa n'obi m. Ekenekwara m Chineke ka ha gbakwa anyị ndụ ka anyị rụkwa afọ ọdọ ụmụ arụ ebe ọbụla wo nọ ka ihe ọma dị n'ụwa mere wo ndị echetaghị ndị merenụ ndị aka apụtaghị afọ ọdọ mapụtara wo anya anyị gọrọ n'ọfọ ndị sikwa mebi ala arụ ga-emebikwa wo ma mụ nwa na-ekwu ya taa nsorokwana ihe ga-emebi ala arụ ya mebie m. Nnọrọkwa ka ala arụ dị mma ihe ọma ga-emere ala arụ ya mee gịnị ya mere m onye ji mee izu taa. Ụmụnne m ndewo biko Maazị Ogechukwu Patrick Egesi biko ịkọwanara anyị isi emereme imere n'ụbọchị nke taa. Biko Maazị Ogechukwu Patrick Egesi ewetu okwu ndụmọdụ iwere ị ga-enyetụ ụmụ Igbo niile ụmụ Aruchukwu Kingdom niile na mba niile dị iche iche. Nwanne m ndụmọdụ m enyewo a na-etoru nna nta etoru nwa arụ ọbụla toruru ime izu ha jisi ike na-eme na ọ bara uru. Ọ dị mma na ndụ
maka na na-ahapụ ji isi agwọ ọrụ otele ajụ na ogbugbu na-ebuje osuso esore na onye ọbụla nwere nke ọma iji alọta ala arụ ya were bịa itikwara aka na nke ọjọọ na ala arụ wepụ ya aka enweghị ebe ejighị afụfụ aṅa isi. Ndụmọdụ m na-enye onye ukwu onye nta bụ ka anyị were obi nwanne biri, ka ihe ọma dị n'ụwa ya mere anyị. Onye fụrụ ihe ọma mere nwanne ya, onye fụrụ ihe nwanne nye ya hapụrụ ya na onweghị ihe ejighị afụfụ anya isi. Ejikwa n'oge mọzụl ebi na arụ wee peaceful land from our forefathers. Arụ wee ebe udo, arụ wee ebe a na-achọ ọganiru, ebe ọbụla a na-achọ ịmata ihe bụ bịa na arụ oke Igbo, ọ wee ebe ọ na-eme eme. So ndụmọdụ m na-enye onye ukwu enye onye nta bụ onye nyekwuwa aka ya ọtọ, sọpụrụ Chineke, sọpụrụ aja na arụ, sọpụrụ mmadụ nke ụwa, maka na anyị niile bụ mmụọ. Onye m na-ekwu ụmụnne m, ndewo.